Akwụkwọ ihe mere nke mbụ, isi nke 10. Mgbe ahụ ndị Filistia lụrụ ọgụ megide ndị Filistia wee gbaa ọsọ ma daa n'ala e gburu egbu. Ndị Filistia nọ n'ugwu Gishuru. Sọl na Abinadab na Malkishua, ụmụ Sọl, ụmụ ya, ma gbuo Jonatan. Agha ahụ kpụ ọkụ n'ọnụ megide Sọl. Ndị mma agha na ndị na-agba ụta gburu ya. Ndị na-agba ụta merụrụ ya ahụ. Sọl wee sị onye na-egbu ihe agha ya, mepụta mma agha gị tie m n'obi, ka ndị na-ebighị ugwu ghara ịbịakwa m emo. Mana onye na-ebu ihe agha ya ekweghị, n'ihi na ọ tụrụ ya egwu nke ukwuu. Sọl wee were nke ya dakwasị ya. Mgbe onye na-ebu ihe agha ya hụrụ na Sọl anwụọla, ya onwe ya dakwara n'elu mma agha wee nwụọ. Sọl wee nwụọ, ya na ụmụ ya atọ na ụlọ ya dum nwụrụ ọnụ. Mgbe ndị Izrel niile nọ na ndagwurugwu hụrụ ka ha si gbapụ, Sọl na ụmụ ya ndị ikom anwụọla, ha hapụrụ obodo ha wee gbapụ. Ndị Filistia wee bịa biri n'ime ha. N'echi ya, mgbe ndị Filistia bịara ịkwapụ ndị e gburu egbu, ha hụrụ Sọl na ụmụ ya ndị ikom ka ha dina n'ugwu Gilboa. Mgbe ha tigburu ya, ha wee buru isi ya na ihe agha ya ziga n'ala Filistia gburugburu ka ha mee ka arụsị ha na ndị mmadụ mara ihe merenụ. Ha wee tinye ihe agha ya n'ụlọ chi ha, ma tinye isi ya n'ụlọ Dagon. Mgbe ndị niile bi na Jabesh Gilead matara ihe niile ndị Filistia mere Sọl, ha biliri ndị dike niile, buru ozu Sọl na ozu ụmụ ya, buru ha gaa n'ala, lie ọkpụkpụ ha n'okpuru udele, buo ọnụ ruo ụbọchị 10. Sọl wee nwụọ n'ihi mmebi iwu ya. O mere ihe megide Jehova, ya bụ megide okwu Jehova, nke na o debeghị, nakwa n'ihi ịchọ ndụmọdụ n'aka mmụọ maara ihe. Ọ rịọghịkwa Jehova, o wee gbuo ya ma nyefee alaeze ahụ n'aka Devid nwa Jesi.